Omega Sport. Oh no, he have Messi, I have passing. Mother, what was what you want to mother? Owu Moduru. Owu Moduru. Oh no, but who are you guy? I'm gonna lay a guy there, man. Ojisu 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 Ana magwa gola agba mmadu so na mmiri bi ụwa ọ god na ejeje ana magwa ana magba oh ya mwana kuzere no uya kuzere ni uya isi ule kuni honale lele uwanya makanda lege lada liu kota godi Okade ndị ọzọ isi ndị ọzọ shobo eza mwana ga-echi otu agọdị ndị ndị apụtasịala otu agọdị odogbo pụta ikwu ka ndị dinta pụtasịrị bụrụsi egbe n'aka otu agọdị Messi ya pụtasị ọzọ ịdụ dị ya ọ ya tụtụkwana ego nye owu bigman ma ọwụ otu agọdị owu nọfụrụ gị isi ebere afọ akpagharị jebe ọzọ nọ oke ọganụ n'ọkpọ leje eje na-aka ịbịara bọọlụ leje eje ogwu ọgaranya otu agọdị eze bụ n'afọ ọhịa ọmụ owu ihe owu ihe owu ihe owu ihe owu zuru ezu otu agọdị ịlagbe ala ibe nkwanọ ịlagbe ala ibe nkwanọ owu nwere mmadụ owu nwere mmadụ owu ebule onye mmadụ chọọ owu na bimezi nyemezie otu agọdị owó garaka owó. Bàbáde garaka yìí o. Ẹ̀wọ̀n náà yàtọ̀ tẹ́lẹ̀ yìí o wa abẹ́bẹ̀ lọ́dún kúrò ní.
want me to declare the take direction, please. I want to tell you, mother lab more, 2 chance more. I want to tell you. Biko nda mana chere no abali ahazi mo ga kechi adekwa o ga atọ ụtọ ma mma karịa ke aya ma na ọkwa mbụ maka ndị si hụ onye na-akụ ihe chere maka ndị si hụ ndụ abịa nwanyị chọrọ ịgafe si by the side si n'akụkụ gaa isi bido ya chọrọ onye agbatucha chọrọ onye ke agbatucha isi ọzọ ka onye chọrọ iwere mkpa ọ bụ hand over. Isi ọzọ David yana na kọtala ọnụ nánú kọrọ ngẹ. By tomorrow, I got 4 white, pure white, 5 days. On a labale, big chicken. Tiga, you're okay. So much of a do, something you want to tell me daughter. I'm going to bring you. I'm going to come. Don't
Agadi. Obu ọzọ onye nze ọgbọ onye nze eze owu na chọkọ owu echiri echi owu si n'ọbara Agadi. Diego, asoma bi nne mmụọ otu Agadi ọla edebe ekwedi ọhịa ọbụ ụmụ ekwe nwere mmadụ ele ihe ọbụ enwere ndị ọnụ nga ala amadị apị ụkwụ Agadi owu nwere onye nwe ya David you don't do too much Sigilano ihe kwela akọ
na anọkọta wa n'ọnụ enwe na blọọgụ ndị mmadụ n'isi aha igwe ị na-egwe Frayo good morning Owerri good morning Akwede I have Abudi mekele obunna utagode Nasima Almano dia Oba we All the one here didn't hear Gariano Gabwell. What's that? Yeah, well, I had a couple of performance to Umude and all the book are also man. And that I don't know what that yet. Of May, before. Oh, Umwaka, first of Umwaka, as the village of their own. Now watch it, you. Showboy, Mesho, Oruala. Oh no. I don't like a showboy. Oh yeah, no. And the video like on one side, And the video took care, no one now took care. Oyense. I know. Now I'll be working man. Welcome à la peste. Welcome à la peste. Oyense. Oi, Robo. Agora vem se agora.
Boys in the number. Go be here, cool one. So, here we are working. Me, I'm for sure, but again, here we are working. No wonder. I'm going there, all right.
ekute ofe.
Ada Maria ụka agbasa obodo sisi owu ka mbere ilele obodo sisi owu ka mbere ewa ihe na-ekwutusi ma ọdụ nne ala ihe ọbụ dịzụ ahụ ihe owuwu ụlọ agba ekpu ekele gị onye ọma emi anointed video the always eagle eye Medial, I greet you live and direct here today. I also want to thank my own good brother Prince Ikenna Benani from Heartland FM. My helmet. What did I get out? I'm not there. And I have one. Isi ala ale mmiri